Nichamada no where I jubala balo. I from Buchinese one no Adonicha worldwide. That I know na Oboye market in Kedini more Onicha Adoni do. It's also located at Oboli. And the Kuniswe for Oboye market Abugo Afia no golu for a long time. Echifi amalondonicha after so for the Oboye. And then well if the chicha and a legacy no boy market and well azundo and well tomato and a lot of things and then the China of whereby no more former na zuafia. Mana close ready. Today we are going to do a lot of people interview. Kaimalo Kafasi where Kwado Kafasi where Bido Zubafia. Tell us the history of Oboye market. Kaibanu Mafia. Oh, one is Zik. Okay. So, can you ask him what about your boy? Oh boy. I treat him like a do about your boy. Can Oh, Gaia. Oh, to mem market baloko. Oge mem market baloko. Ndi oboli olos. We wepụta anifa. Àwọn anodozi anya wa azuba Oboye. Azuba there before the war. Wa osaya. Azosi osa apase osaya. Wa natakwo. Continue kwa wa na aso ya. So, can you feel it? Ana me as fridge. As fridge. Azo fridge. Ano nazo walo afadichi. Onwe nke ana akpọ croaker. Okay. Onwe nke ana akpọ mackerel. Onwe nke ana akpọ skumbia. Onwe nke ana akpọ okporoko. Onwe nke ana akpọ ladyfish. So, kita ano ya afi Oboye ondi igbo anyị juli eju. Kodo ndo Onitsha na azu afia. Ife ji mara Onitsha bụ afia no. Afia. Anyị na-eme ọfụma ebe ọ bụla akpọrọ onye Onitsha. Ịbata ị ga-ahwa. Une nwere association na afia. Ọ bụrụ sị gịnị? Anyị na-eme ka ife ọnụ. Anyị ada akpa oke na onye abụ onye Igbo na onye abụ onye Onitsha. Ebe ifuru onye Onitsha ị ga-ama na onye Onitsha ma anyị ada akpa oke. So, on the different cholejo. Eri bido zuba afia. Ndị enwenu go ndị nọkọta nye unu support or fund. Ya si a local government or ime obi. Anọkọta migo nye unu fund. Mmadụ dị ka Abada Iwuchukwu. Onye Oboli Olos. Okay. Ọbịa aba sị na ọbịa osi obodo Obia ata. Na ọvụ ụmụnne na anyị nọsị na ọ na-adị happy. Na onye na-eli nri ọ na-elote ebe osi. Abada Iwuchukwu ọnwụ ụfọdụ ụmụ nwaanyị niile nọ n'afịa ọ na-enye anyị oge Christmas ọ na-enye anyị half bag rice si na o ji wee nyere anyị aka ma ndị Igbo ma ndị Igbo n'ime afịa ma ndị Onitsha ụda akpa oke ọwasị na ọnwekwa ụmụ Onitsha nọ n'obodo oyibo na-enyere aka a support mana anyị amara ndị babụ anyị wansị ya na faga na-eje ife enwe ife akụ ogologo ndụ na ahụ isi ike mmadụ ọzọkwa bịakwanyelekwa anyị aka aba anyị fụ bụ Osite nyere anyị loan o nyere anyị loan 50,000 n'ọgbọ ya o mesosi si rapụkwa no ego suppose ịdị na-enye n'ebe nwanne anyị nọ na-akwụ n'ọdụ nwanne anyị eluo ụlọ ọja bụ onye na-nyere anyị aka ma o nwezikwa ndị ọzọ mụnwa amarọ nọ nke mụnwa afọ n'anya ngwa. Kedu improvement ị chọrọ ka eme n'ọgbọ ya? Kedu ife ịfụ kịta ịma na Onitsha n'ibi ka alụpụta ọ nyere aka gịnwa bido zụba afịa iri oge? Ịgbago na ife isi ike ana nwere ọzọ onye zụrụ onwe agụụ na-agụ anyị nri adịrọ na onye dị ndụ ọwa akpaba ego isi akụ bụ onye eliju afọ ọwa akpaba ego onye agụụ na-akpa ego ọrụ ya ka anyị na-ekwu. Mama biko kedu egwu inwe ego like egwu Onitsha ma ị ga-agụ? Ana onwe ovu ana
Nwachudo ka ị were ibi ga-enye oyi nye nwanne mgbasi nwanne ọya na nwanne na nwanne bụ eruluo yiri ime ọdụlụ olue ọnya. Okay, kedu ife nwere igwe okwu Ọnịcha anyị nwabụ youth na-agba mbọ ka ife na ife ga-adị. Oge mbụ a na-asị na okwu Ọnịcha adịrọ ka ị na-ekwu mana nkịta okwu Ọnịcha dị ka ị na-ekwu. Ndị youth nọ kịta na-eme ọ bụ na ndị gboo na-eme mgba aka na-abụ ndị ụmụaka kịta na-egosifa na ife eji bụrụ Ọnịcha erika. Ị na-anụ abụ m nwa onye Ọnịcha aka na-abụ nne m Ọnịcha nne nne m Ọnịcha nne mụta nne m Ọnịcha nne m bụ nwa okwu dị n'ogboli ọsị nne mụta nne m bụ nwa onye ọdọọjị nwa bụ nselọkpụ na ọdọọjị na ana m enye unu eke na ọ bụrụ m bụ nwoke aga m echi eze n'obodo Ọnịcha aka ịtọ ị na-echi abụgbado m Ọnịcha daalụnụ daalụnụ. Mrs. Ọfọdụla Ka ebe isi wee esi m ihe ahụ na-anụ di na ebe. na-alụ dị n'ogboli. Okay, so dịka isi kwuo ị na-elegasị ụmụ ife niile. Kedu mgbe i bidoro wee lebe ya anya? O tegokwa aka o elego m ya more than 30 years. 30 years n'ọgbọ ya. So kedu ka ọgbọ ya si wee bịa in existence? Ọgbọ ya anyị na-azụbukwa afịa bifo nọkọtazịa afịa ya sazịa akpọkọtabazịa ndị anị mmadụ. Unu enwere association nọ? Mba. Na dị emeka ifo. Anyị ịmago ọnụ ife dị Ọnịcha anyị na a na-abụ ụfọdụ eje enye ụfọdụ asị na ndị abịara wee yasasịa anya. Mana nwere onye na-anọkọta anya ọnụ fọm dịka from ime obi or from local government or individual onye dịka onye n'obodo ebupụta ọsị na ọ na-etinye ya nọkọta onye ọnụ ife. Ọkwa enyela anyị na-abụ sọsọ ọgbana osite eche. Okay, osite nwere mụrụ o nyere anyị 30,000. So kedu ife inwe ikwu kedu ife improvement ị chọrọ ka ebute n'ọgbọ ya anya kedu ife inwe nwanne m ife nna anyị ụkwado unu nyere anyị aka ka unu nye anyị ego enye anyị ife dịka ego ka anyị wee sọpọtụ ha otu ndị Igbo anyị na fa nọ na abụfa bịa na-egotesi ebe niile na akpa anyị wee jee na-amalụfa na penta na-ele anyị jezi ebe anyị na-ama na penta amati ya nke anyị na-agala ọnụ nke banwa bụ ndị Igbo ndị mmadụ a na-agbagazi ebe a nwere ndị na-abịapụtezi anyị otu omezi saịdị anyị a ọ da-agazi aga n'ọsọsọ ebe ndị Igbo anọ ka a na-emezi afịa. Kedu ihe Ọnịcha inwe egwu anyị kedu egwu ị chọrọ ịgụla anyị? Egwu ndị eji emiliku n'ụchọkọ nke ọbụla ka anyị nwata. Ọnịcha mbịala ije na-ana m ae Ọnịcha mbịala ije na-abịa m ae anyị ga-ete anyị ga-agba anyị ga-ete n'okosi ae Ọnịcha anyị ekele. Kedu ife inwe ịgwa ndị okwu Ọnịcha n'okwu Ọnịcha zitela anyị? Ndị okwu Ọnịcha ife na-agụ unu biko jirekunu ji biko nụ nyalụkwa na anyị aka ka ụmụnne anyị na-elote anyị otu ndị Igbo si elote ụmụnne ba biko ewetakwa unu mekwa ka olu anyị aka na ọ bụrụ ewetakwa asịrị n'otu ụfọdụ si asịrị na anyị na-emekọkwa ife ọnụ ọ na-agakwala anyị obele mana afịa na-ajụzi oyi ịghọta ọ mgbe gboo ka ọ na-ekwo mana kịta ọ na-ajụzi oyi. So kedu improvement ị nwere ikwu ka ya tinye n'afịa? Improvement info dịka otu anyị bụ widow na ịghọta ọ bụ na ọ nwere ka ha ga-esi nwee help anyị bụ ndị Ọnịcha anyị nọ outside ịghọta ka fa help anyị ịghọta maka na isi na ọka depend asọsọ na afịa da-adị ebe a and ịmago na ibu mmadụ bụ ihe akwụ ụgwọ akwụ ihe eme nka so na ọ bụ na ọ nwere help fa nwere fa ya enyela anyị aka. Afọ m bụ Chineze Nwanogbu, abụ m onye Ọnịcha onye Imo Ka anyị mitie kedu afa gị? Afa m bụ Mrs. Ọnwụma abụ onye Imo steeti mana na-anụ m n'Ọnịcha. Aka a na-anụ gị. So kedu oge i bido wee lebe afịa? Eri oge ka i bido wee lebe afịa? Otego m bidoro lebe afịa n'ọgbọ ya. For how many years? It's over 20 years. Ọ ka lego 20 years. So ị maka history ọgbọ ya si wee bịa. Kedu ka o si wee bịa? Kedu mgbe e bidoro ya? Kedu ndị wetara ọgbọ ya? Kedu Well, igwe
ọfala ọkagbue ba oge nke ba ka ewetala ọgbọ ya oge ahụ ka m ji bido oge m bidoro wee zụba onye na-achị oge ahụ igwe ọfala ọkagbue So product in a legacy. ana m ele ji ana m ele plantain Okay. So kedu unenwala association na cha. mba Na association ndị union. anyị enweghị union n'ọgbọ ya No one no boy. Okay. So we go support unu wetego from dika local government or imobi or maybe a few individual and you go be like support. And you go support unu wetego from there. support ọ bụ ego ka Yeah, ego dika ego mani ifono na legacy. okay oge osite bụ onye nyegorola anyị loan Okay. nwa mgbe osite nyere anyị loan emesịkwa iwechighala ya anyị ewechighakwa dị So mma kedu if you think na aga-emenwu na aga-emenwu better to help improvement. improvement anyị ga-enwe unu dashi anyị adashi ya na ọ bụrụ nke inye anyị loan afịa anaghị agawaga ebe a unu nwee ego unu ga-eji sọpọtụ anyị nwasị anyị were unu nke a were nu sọpọtụ ahịa unu were na-azụ nke loan ahụ anyị anaghị eme ka nwunye So kedu egwu ị nwere egwu egwula anyị egwu a na-eche dịka egwu ọgbọ egwu na-epe agụ egwu ka nkọ egwu ọbụla mana egwu ya dabata na egwu a na-eche ịdị eje ọgbọ inu anya abịala nnele anya abịala ndị nwe ego anya abịala ụmụadị Imo ndị ọma nwunye anyị nwụkwara egwu ọgbọ ikporo Auntie, afam bụ Chineze nwanne m abụ m onye Imo Day biko ka anyị meet kedu afa gị? afam bụ Ekene Chukwura Okay, onye mbe ka ego. abụ m onye Ọnịcha onye ọgbọ ndịda ndị ụmụ ike m na-anụ m Okay. Anyị afụgo ife na-elegasị kedu mgbe ibido wee lebe afịa? o tegokwa lebere m ya bifo nnụaliti Okay, n'ọgbọ ya over 20-30 years. olusorokwa but at least ebe 20 something years now. So kedu afọ ị na-elegasị ebe a? Afụgo garị obi ya ụmụ na melese ya nke ọbụla achọba akọ na akpa dibịa. Okay. So onwere association ụlọ n'Ọnịcha ya ndị Ọnịcha ado ma ndị a na-anụ n'Ọnịcha na-elegasị ahụ na-enwere association mba na-enwere kedu anwụnugo mgbe anọkọta anyị unu support from anywhere or loan from ime obi or local government or onye n'obodo oyibo anọkọta onye unu anwebere kwa once enyela ọ dị ka ebe 3 or 4 years ago osite asị na osite weta the money and asị na a ga-epe ya back dịka loan mana mụnwa esoro wee weta so mana awọrọ nka fasi wee nye karama mesịrị wele nwebe okwu asị na osite nyere ya for free na ama refund bịa mana ọ nwere ndị nọ na collect ọ ga-anya ndị enyere the money n'aka fa wee distribute to people so ụfọdụ akwụrụ mana mụnwa adịrị awe amarokwu m maka ya dị na madịrị interested to receive at that time. So kedu improvement ife ka ndị Ọnịcha anyị mee n'afịa n'ụwa ife ilo ife na adịghị emetasi ka edozie ya ka ọ dị ọfụma? Adị ise otu ọgbọ ya dị akala anyị mma na fa afụgwakwa improvement nke fụnwa mere eme n'ime ọgbọ ya alụsigokwu ya etinyekwa solar light so anyị nwa dịkwa happy amata na anyị nwa nọ na shop mmadụ so nyanwụ ka nwee lutere anyị nwa aka na ife anyị nwa na-ayọsi ma ọ bụrụ nwe ebe anyị maka ga-esi wee bịa like ego anyị ga-eji nwee ike sọpọtụ anyị ha wee na-ebukwa ngwa avịa wa mekwa na ụmụnne anyị na-elotekwa anyị ndị ji ego na-elotekwa anyị nwa bụ ndị na-ama na-ejikwa n'ebe a. Kedu egwu inwe ego ndị Ọnịcha kedu egwu ọgbọ egwu ogologo were anyị ka anyị ọwegwa nke mma agụ na amụrụ m agụ oge mago na onye nọ n'ọgbọ nwee ike ibu abụ ọgbọ ịghọtago
then Igborogbe when they na Igborogbe. So ọkụkwa ka anyị nwa na-ekwe no anyị so na so Zik. Ndị so na Zik. Kedu ife nwe igwa ndị okwu Ọnịcha na okwu Ọnịcha ndị youth chọrọ ka ife dị mma okwu Ọnịcha TV kedu ife nwe igwa anyị? Nwere ịgwa unu bụ unu jisi ike n'ọmaka. Because as far as na ụmụ anyị pụtakwa ajọnụkwa that youth anwa. Anọ ịgbakwa ụmụaka youth ume. Amalụkwa na ụmụ Ọnịcha nwee fefe abụ nwekwa ife na-emepụta. So jisi n'ike unu alụka. Ife na-eti mbụ Digbo Eze. Digbo Eze. Thank you. Dịka unu si wee fụ anyị azụsigo afịa nke taata ọgbọ ya na-aga ọfụma ka unu si wee fụ ndị mmadụ kwuru ka o si dịfa n'obi na fa na-emekọkwa ọfụma ndị Ọnịcha anyị na-azụ afịa ma ndị nwunye a na-anụ wee kwuo si na fa na-azụkwa ọfụma but na fa needed more improvement. Then we are reporting from Okwu Onitsha. Kindly follow us on our Facebook Okwu Onitsha, Instagram at Okwu Onitsha, Twitter Okwu Onitsha. Adonija, love you. Take care.